Ke ihe ị na-eme? M na-asa afere. Wow, papa, ị na-emekwa ọfụma. Ọ na-ekwe na oke nwa ọ sacha anya kịta, o fichaa anya, fichaa anya, kpụdi ya ọkwụ ya, papa. Hey, taa bụ Saturday, ụmụ akwụkwọ nọ n'ụlọ, onye ọbụla nọ n'ọlụ. Ka njemala ihe agịdịgba na-eme. Ekechego ọlụ, eke ekele ọlụ eke ọkwụ ya. Papa, kene ndị Igbo. Ndị Igbo, ndewo. Ndewo. Na-asụ ụmụ Igbo. Ndewo. Baba mụta. Ndewo, papa. Kpamkpamkpam, onye nọ ebe a? Ebube. Ebube Chukwu, ke ihe ị na-eme? Nna. Amachi efele. Nna machi. Ee, ị na-eti enye ka ọ dịkọta ọnụ. Ndewo, papa. Taa bụ Saturday, ọ bụ ụbọchị ezumike ụmụ akwụkwọ. Ụmụ akwụkwọ nọ na-asụ akwa, eje ozi, emekọnata ihe. Onye a bụ Ebube Chukwu, agịdịgba nwa. Ị nwekwa ike kpọọ onye Ebube Dike. Ọkwa enwekwa ike kpọọ gị Ebube Dike, papa. Ehe. Ọ na-asacha efere ndị a eji eme takeaway. Ọ ghasacha Saturday, ọ bịa chịkọnata ya, ma achịcha anya. Papa, ke ndị machigo, ke ndị metego? Nke. Wow, nekwe nekwe wow, nekwe na ihe o metego. Chei, nekwe na ya ka ọ dị na Nke. waterproof a. Lee ya, ọ dị ebe a. Ọ bịa ma achịcha anya, ọ wụnye ya n'ihe green. Nke. Green to go. Wow. Nke. Papa, imegokwa ọlụ n'ụtụtụ. Imere nnekwute ọlụ kara aka. Jisie ike, papa. Kene ndị Igbo. Afa m bụ Ebube Chukwu. Ebube Chukwu, agịdịgba nwa. Nekwe na ihe o metego. Ọ bịa mechie ya, ọwụyacha anya na green bag. Good to go, good to go. Ebube, ọkwa gị metecha ihe niile? Yes. Si nne anyị. Nne anyị. Chei, nekwe na ihe o metego. Ndị be anyị, nekwe na ya o. Ọ bịa ma achịcha anya, ọwụ anya na green bag. Good to go, good to go. Kedu ihe bụ green n'Igbo, papa? Kedu ihe bụ green? Akwụkwọ ndụ, akwụkwọ ndụ. Tinye nye mkpu, biko. Akwụkwọ ndụ, akwụkwọ ndụ. Ndewo. Ne o juru akpa nke mere ma o juru na akpa, akpa black. Ọ bịazie, o mechie ya, o tinye ya na green ka e wee mara ndị emere eme. Adọbịa a na-eweli ya. Nekwu ya o. Ndị be anyị, Ebube Chukwu na-eje ozi. Akpa ojii, o meche gị. Nna, nna m, kedu ihe bụ black n'Igbo? Ke Oji. Oji. Tie nye mkpu, papa. Oji. Tie nye mkpu. Oji. Ndewo, papa. Wow, kedu nke Adaobi na-eme? Adanna, ndewo. Gwogwogwogwo, ị na-eme gịnị, ada dadi? Ehe, nekwenụ anya nwa a na-emekwa ọfụma o. Nekwenụ nwa a anya. Anyị ebidogokwenụ. Taa bụ Saturday. Agwa m unu na Saturday na ozi ebido ebe niile, ozi ebe niile a na-afịọ, a na-afịọ. Fajecha ozi, feje gwuo obele egwu, abịakwa gụọ akwụkwọ, abịa mee oge ndị Igbo. Wow, ada dadi o, unu na-emekwa ọfụma. Ịzago step, ịzago nne nne. Ngwa, nza anya, gbunye ọkụ step. Oke nwa, gbunye na ọkụ step. Adanna na-abịa nza step. Ada, gbunye na ọkụ step. Bịa gbunye anya, gbunye anya, gbunye anya. Ndewonu, unu emeela. Ụmụaka a na-eje ajọ ozi, fa na-eje ajọ ozi o. Chineke m o, Arinzekwe, mmụta ụmụaka maara ihe. Nne nne, daalụ o. Ndewo. O ngwanụ. Ah ah, ka ekwe ihe onye nke na-eme ike a. Papa, ka ihe ị na-eme si na ị na-ebiche tebụl. Yee, nwa chọkịlị chọkịlị na-ejekwa ozi. Ị na-eje nke ị ga-ejenwu. Ọ dịkwa mma. Ngwa, elu ndị Igbo aka. Papa, elu ndị Igbo aka, elu m aka. Shiwa, ndewo. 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 Ngwanụ, ka ọ dị, ọ na-adị mma. Saturday a na-alụ ọrụ, achịkọnata ụlọ, gasacha. Apụtakwa Monday, agbapụkwa ya ọsọ. Kịta anyị nọ n'ọlụ. Ngwanụnụ, ka ọ dị. Onye ukwu na-alụ, onye nta na-alụ, o nwere onye anọrọ n'ọlụ kịta, maka ịrapụli ofu onye ọma mmenwu ya. Unu ga na-atụkọ aka na-alụ ọlụ. Osi onye ahụ pee mpe, ya lụba nke ọ ga-alụ. Ọ ga-eji eto, o jiri eto, unu niile ga na-enwe obi aṅụrị, iru ga na-atụ unu ọchị mgbe niile. Kịta ka nje mma ejekwe sie ofe, jekwe fichaa m ebe a na-awụ arụ. Ụmụaka na-eme nke fa, fa ncha fa nọ na-eme nke fa, onye ma onye ukwu ma onye nta. Ị na-ehichekwa ebe ahụ, papa? Nee, oh, nee. O luru inyi, papa. Yes. Ei, ngwanụ, hichebeni ma ọ bụrụ na o luru inyi. Ee, ọ dịkwa egwu, papa. Ibu nke luru inyi riche ọkwịa. Nee, oh, O luru inyi. Yes. Ngwanụnụ, ndị be anyị, ka emesịanụ, ka ọ dị n'oge ọzọ. Ka emesịa.